Oh, ndị be anyị ọra na eze mma na onye ọbụla nke onye chiri ya zelụ. Tata bụ eke n'izu ndị Igbo, ụbọchị izizi n'izu ndị Igbo, eke bụ isi. Anyị wee sị cheta na ụwa bụ ahịa, onye zuju ụkwụ ya na. Anyị wee sị ịbịa na be anyị bụ na ndị Igbo, ịbịa na ihe abụ na ndị Igbo na-eme ụbọchị ọbụla bụla anya afịa. Anyị wee na-asụ ụtụtụ eke ọma, ndị ọma njem ọnụ, ekene m ndị na-emere ife, ekene ndị na-emerụ m ife. Anyị wee sị nke onye chigo ya zelụ. Tata bụ eke ya ebutela anyị ife ọma, butela anyị ngozi, buli ife dịla anyị ka tata maara anyị niile mma, chakere anyị ma mezuola anyị ebumnobi anyị. Anyị asị gịnị? Ise. Ị na-anya n'ejije anyị na-eme tata, isiokwu anyị bụ gịnị? Egbe a na-agba anyanwụ bụ mkpụrụ agịrị ka a na-agafusi. Anyị sị gịnị? Egbe a na-agba anyanwụ bụ mkpụrụ agịrị ka a na-agafusi. Kedu ife ọ pụtara n'ejije anyị abụ on earth? Gunshots at the sun is a waste of bullets. Do you understand that? I will explain. So let's go into it. Ndị Igbo sikwa na na-akpa aka egbe kwuo. When you pull, when the trigger is pulled, when you pull the trigger, the gun fires. But it depends on what you're firing at. Amongst ndị Igbo, Ányánwū that we normally see, Ányánwū is light, whose eye is the sun, right? That illuminates our solar system. Now, it separates the day from the night. So as the earth rotates around its own orbit, the earth, like a globe, rotates around its own orbit, right? And then revolves around the sun. The distance of the sun from the earth is about 93 million miles. Yeah, njeri, itenani netori. If you see such a distance, then one can understand why gunshots at the eye of the sun are a waste of bullets. Why? Let's bring it to ka weda ti ya nso ka onye ọbụla nwee ike ghọta ya. Na ndị be anyị si na akọwaru egewaru, ngwa gee ntị. Channeling one's energy, time, wealth in the wrong direction is the waste of resources, especially towards impossible things. Nware ebukwanụ nri ụzọ amụta dị ọkpala. Goro onye pụrụ chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ. Onye ya na chi eso ụkwụ ada akpụ ya n'ije. So ihe a dị synonymous to ya na ka ihe a na-akpụ ya all motion no movement. Ndị be anyị na-ada ekwube ịghọta all motion no movement. Ị na-aga ije mana enwere ihe na-apụta na ya. Ngwa gekwa ntị, ịma na a na-ekwu ya, a na-ama atụ ike ọ dịka ike adị n'olu. So ka efe ọzọ anyị na-ekwuru okwu ya, anyị esi gị ka m bịakwa na enwere efe nchọrọ izijelu mmadụ na mụ na unu ka nọ na apụrụ m apụ. Okay? So ọ bụrụ na iwere ike inwere tinye n'ụzọ ziri na anyị na-ekwukwa ka m nwee ike mefe na-eme ka onye a nwere ya ozugbo. Ọ bụrụ na ị nwee ike mee ife ebumnobi gị bịara ime, ịfụ na ife niile ga na-aga n'anya. Okirikiri ka a na-agba ukwu ose na ara ali ose enu. Onye sụrụ ọfịa ga-ata ọka. Iwere ike gị tinye n'ụzọ kwesịrị ekwesị ka a na-akpọ appropriately bịa, then ị ga-aha na-esi your potential. Ike dị n'ime gị nke bụ ife ị bịara imepụta. Ife anya ife imepụtara ọ na-achawake. Cheta oyibo si na energy cannot be created nor destroyed, but can be transformed from one form to the other. Otu a ka ọ dị. Nke a bụ eziokwu. Ịghọtago ike dị n'ime gị ebe ọ dị, ife a na-eche bụ ka iwere ya wee mepụta ife. Enwere ife ị bịara ụwa ime, enwere mission ị bịara n'ụwa ime, nwere purpose. Chọpụta that mission, chọpụta that purpose, focus gbado anya na ya. Ịghọtago gbado anya gị accomplish ife ahụ ị bịara ime, because ọ ga-eme to do a lot of good to you. Isozi na eso ka hapụ ị na-eso onwe ihe bandwagon effect maka ndị mmadụ na-eme
Onya bụ gunshots at the sun. Kpụrụ agịrị ka ị na-agafusi na-egbu oge na-egbu oge gị egbu. Ịghọtago? Channel lụọ energy gị appropriately ka esi ekwu, tinye productively ka ọ na-alụpụta ife. Ịma na ife akpata na-agụgụ ọkụ na ana na-agụgụ ọnụ. Abi nwa agụ ara atakwa n'afịfịa, anụ ka ọ na-ata ya n'ọbala. Otu a ka ọ dị. Ọ nataluchi. Maka na ọ nataluchi n'anya ịfụ dinta jebere ịgba anụ si n'ime ọfịa rapụ ime ọfịa ịgba anụ ọfịa ọ ga-agbagbaba anụ ụlọ. Ifuru na aghụghọ abaghị dinta jechalụ nta natabulu anụ ewu ihe nwude n'ihe n'onye ori ka ọ ịghọtago. Ọ bụrụ gịnị ka anyị na-ekwu? Ọnya bụ na ọ dabaga ada. Ọ dabaga ada rapụ nke ọ bịara ime. So oge ya ka ọ na-egbu, otu a ka ọ dịla anyị niile. Onye rapụrụ ife ọ bịara ime emebe ife ọzọ, onwe ya ka ọ na-ezu ori. Akwa oyibo kpọrọ ya sị gịnị? Discover yourself. Chọpụta onwe gị, chọpụta onye ị bụ. Ịchọpụta onye ị bụ, ị na-emepụta ebumnobi ife ahụ ị bịara ime. Ife ndị anyị chọrọ erikakwanụ. Yes, ife anyị chọrọ erika, ife dị anyị n'isi rikwuru nne, mana ọ dị mkpa ka anyị gbado anya n'ife ndị nke a dị mkpa. Ife a dị n'ime anyị bụ na ọnya na-akwa anyị a na-akpọ ike gị, ike nga nọ n'ime ọnya bụ strength. Ana ife ọ bịara ime iwelu ike niile dị n'ime gbadochado anya na ya, fesie ife a na-akpọ ya fesie ya squarely. Ọnya bụ na ị nọ in the right direction. Ọ mgbe a ka ọ bụ na ide agafusi agị ịghọtalụ kpọọ gị nwa mkpi m ụzọ ọba mgbe a ịza otu a ka ọ dị n'ịghọta. Ị na-anyefụ na m na-asụ ya n'ingiri Igbo ka maka ndị na-ada anụ asụsụ anyị ka onye ọbụla na-aghọtatụ ka anyị si ekwu n'ife anyị na-ekwu n'uru ọba. So ka ị na as you waste time in oppressing others, backstabbing, witch hunting, kere ya na-abịa ị na-compete, ị na-agbanye ọsọ na-eme nsị ọkụ ndị ọzọ, extinguishing other people's light, na-agba amasị, na-ezu ori, na-emegide ụmụ nwaanyị ajadu, na-emegide ndị ụmụazị nne na nna fa nwụrụ anwụ. Ife ichefuru ịghọta bụ na mkpụrụ agịrị ka ị na-agafusi. Ịgbacha ụlọ gburugburu, ịpụta gbuo ogige gbuo ụlọ gburugburu ma ọ gbuo ogige gburugburu, kedu ife ya afụ? Onwe gị. Onye jere kwuru n'iru enyo, ya nọ kwuru n'iru enyo, i wee na-ene anya, kedu ife ị ga-afụ n'ime enyo ahụ? Onwe gị ka ị ga-afụ. Ọ bụrụ gịnị? Oge anyị mefusiri n'ime ife ọjọọ ezugula anyị itinye ike anyị gbado anya na ife ọma ka anyị wee nwee ike mepụta ebumnobi chi anyị n'ụwa. Ọkwa ya mere ejikwa nsị gị na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọta. Whatever you sow, you would reap. Chetakwa na onye metara ife a maka ana na-egbu onye bụ okwu anyị na-ekwu ihe. For every action, there is an equal and opposite reaction. Ife ọbụla ime na o nwere consequences na-eche. Abi o nwere dire consequences na-eche gị ka ife isa n'anya maka na ịma na mmiri zocha ọgbakọ. Egbe a na-agba n'anyanwụ, mkpụrụ akịrị ka a na-agafusi. Ka uche anyị dị ya, onye tụrụ okwute n'ime afịa adị amanụ mgbe nne ya ma nne ya jere afịa ma onwe nwanne ya jere afịa ma ọ bụ agbata obi ma ọ bụ onye ya na-adị na mma. Kwụba aka gị ọtọ. Onye bụ iwu nke ụwa a na-ekwu okwu ya, kwụba aka gị ọtọ. The fundamental law of nature. Keep your hands clean. He who goes to equity must go with clean hands. Jide ọfọ na ogu. Ọ ijide ogu, ọfọ wee dị ire. Ọfọ dị ire na-anụ ogu iji ihe edebe aka ya ọcha. Ịgbazi na egbe n'anyanwụ maka na mkpụrụ agịrị ka a na-agafusi. Ndị be anyị ka ọmaka mebele anyị niile tata. Ka ife dị anyị n'ime chawapụ. Ka anyanwụ nye anyị ife. Ka anyị let's concentrate our efforts and channel them appropriately to yield the desired result. Ọ bụ na ife anyị na-eme dị gị mma, tinye aka n'akwụkwọ, kesaa ozi a ka ndị ọzọ mụta ife, ka anyị nwa mụtakwuo na anyị amara ife niile ililo ka anyị na-atụ. If you like our doings, if you like what we are doing,
like the page, comment, share, so that others can learn. We will also learn too, because guess what we are doing? Reasoning. Yes, we are teaching, but we are all learning together. Together, we will get there. Chetakwa, Égbè a na-agba n'Ányánwū, mkpụrụ agịrị ka a na-agafusi. I am Égbè, reporting from Ekemgbudi. Nwanne unu nwoke Égbè, Ekemgbudi ka m si ezitelu n'ozi a. Ka o mesịa.